una sala chigarano na kwukwa kuko ketata bu Wednesday ahieke abali iri n'otu nke ọnwa abụọ afọ puku abụọ na iri abụọ na isii. Iwe nye Akpabio na ndị omeiwu Senate dịka ndị Nigeria kwechiri jụ na ihe ha chọrọ bụ electronic transmission of result bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị ka a kagbuo ntụliaka elu n'ebe ọbụla a na-ejighị igwe eletrọniki zipụ ka o kwesịrị gbaa, ka Kenneth Okonkwo gwara ụlọ nzukọ Senate. Gwa Nwike kwanyere onwe ya ugwu ka ADC gwara Tinubu biko ọ bụrụ Nwike ebubo ịkụsara ha pati ahụ na Rivers. Bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Daily Post. N'akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị otu ndọrọndọrọ ọchịchị rụrụ aka jupụtara na ya aka ka unu bụ ka Atiku kusuru APC ka o zutechara Babangida. Anwụchela otu nwa okorobịa tọrọ nna ya na Adamawa. Bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị ọtụtụ ndị pastọ na Nigeria bụ nnọọ ndị ji ọrụ pastọ mere abụ ahịa, ka Charlie Boy kwuru. Aga m eme ihe ọbụla Nwike chọrọ, ka Fubara kwuru dịka anya na Nwike zutechara Tinubu. Bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Punch. N'otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị 2027 Makrafi Lamido amalitela ịhazi PDP na Kaduna. Mụ na Tinubu enwekọtaghị ike rụkọ nwe ọrụ, agwa mụ na ya amakọghị ma otu, ka El-Rufai kwuru. Ọ dị mụ na ahụla ya ka ndị ashiri ambushuo Nigerians yesterday na Senate ba ese na a ga-eji electronic transmission of result of electronic transmission transmit result, but na ọ bụrụ na ọwa ọkụ hụ ka e werezie nke a na-ede dekọ ya edekọ. This is an ambush. This is an ambush. And we will not fall for it. We will not fall for it. Ndị nwere ike ịta ahụ ya bụ ndị INEC officials. Ndị nwere ike ịta because ndị mmadụ agaghị ekwe ka ede ya ede. Ndị mmadụ agaghị ekwe ka ede. A ga-amagide ndị INEC to transmit it electronically. The same polling booth ahụ na-eme call. Why ọ gaghị aga transmittal? Yes. Gịnị mere ọ gaghị aga otu a? The same booth ahụ mmadụ nwere ike na ebe ahụ mee transfer. Gịnị mere the results cannot be transmitted electronically? So in agwa anyị that na abụrụ na try away network ju network, you keep trying it. Ọ ga-aga. We will insist na a ga-emerịrị this transmission electronically, because ịhụ na APC na rigging 5 and 6 Atiku ekwuole. Of course Nigerians ma mpandi rigging APC. Onwebe party corrupt through Nigeria than APC. Onwe party butere ihe ọjọọ n'obodo abụ Nigeria na APC. PDP was a saint, even the APC, you know. Him na gwago eziokwu. PDP as a party was a saintly party to APC. APC butere a whole lot of ihe ọjọọ na Nigeria. Butere a whole lot of rubbish na this country. A party name with conscience. A party not what the Nigerians are suffering and what Nigerians are passing through from Buhari till now. And you are still talking about voting another APC candidate na 2027. For what, Okwano? For what? When this man about to say that he will continue where Buhari stopped. I and truly, he continued where Buhari stopped. By him and the Nigeria, Ekoba and the Nigeria na hardship, inflation are real, and it be bibi. Nothing is working in this country. Still, the party wants to still stay back by rigging the election, by trying to manipulate process, so that again with transparency in the electoral process. But Nigerians are waiting for them.
Ebere m ndị INEC wunde gachi that use to manipulate it. Oga the funny. Any INEC official gano na pulling boot to manipulate it to do one or two things. Oga ha dere ya funny. Nwere ike eshigba ahụ abịa ga ha uzi eshigba ahụ ga akpa ala. So gị wuru kwenye INEC, ị chọrọ ịrụ ọrụ INEC. Dekwe will. Yes, write your will. If you try to rig 2027 election, write your will. Yes, write your will. Ma ọ bụrụ na ị chọọ irig election 2027, write your will. It is very important. Ọ bụrụ na ị dị ha aware, ka ị dị aware. Ọ dị ma dịka ka ahụ na-ekwu, ka nke ahụ na-ewu, Wike na Fubara agala hụ Tinubu yesterday. Ya nwe ihe ha kpara anya amahụ. Ọ Fubara na Wike ma ihe ha kpara n'ihu Tinubu. For Fubara ịpụtazi sị na ya ga-eme ọchịchị obi ọbụla Wike, ihe ọbụla Wike nọ na-etozi Wike, na-etoye ị na-eto onye na-anọ na APC, which means Wike is your leader kwa. Wike nọ na PDP, uru leader na APC. You know, agụ nwoke. Agụ nwoke. Now, nke isi na ị ga-eme ihe ọbụla Wike chọrọ, which means part of the allocation a na-eweta Rivers, ị ga-egbubi igbubiri gị inye, you know, igbubiri gị inye, ị ga na-achọrọ ya percentage ya. The Rivers ntọ unu. Ọ dị mma ka anyị gaa n'ihu kpọmkwem na ihe omume anyị. Ụlọ nzukọ omeiwu steeti Edo akagbuola nzukọ ha kwesịrị inwe n'ihi egbe agbara na ya bụ ụlọ nzukọ. Baa akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Nigerian Tribune. N'otu akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sịrị ọgbaghara Rivers. Aga m ahụ n'udo chiri eze na steeti Rivers, ka Wike kwuru dịka o toro ọrụ Tinubu rụrụ. Bụ akụkọ zọbara n'akwụkwọ akụkọ Nigerian Tribune. N'otu akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sịrị ndị eze akwụrụla Diziani n'azụ dịka ha chọrọ ka ekpee ya ikpe ziri ezi bụ nnyocha malitere kamgbe afọ 10. Ndị ọrịa atagbuola onwe ha n'ahụhụ dịka ndị ọrụ ahụike na steeti Lagos kwechirile na ha ga-agarịrị mfanye aka n'ụkwụ. Bụ akụkọ zọbara n'akwụkwọ akụkọ The Nation. N'otu akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị ana m akwanyere Tinubu ugwu ka nwa El-Rufai kwuru. Ihe mere mmụta ji eboro ọkaibe na ihe kwesịrị na-eleba anya ka Lawal kwuru. Bụ akụkọ zọbara n'akwụkwọ akụkọ The Nation. Ọ dị mkpa na enyere mpaghara South ikikere tiketi na ADC maka ọkwa onye isi ala, ka Amechi kwuru. Bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Dusode. N'otu akwụkwọ akụkọ Dusode ka anyị hụrụ akụkọ sịrị anwụchele otu nwafọ Nigeria bụ ọgwụ ike cocaine na mba India. Onye ọkwọ ụgbọala na onye ọkwọ ka e gburu dịka ụgbọala barala ọkụ na Lagos. Bụ akụkọ zọbara n'akwụkwọ akụkọ Dusode. N'otu akwụkwọ akụkọ Dusode ka anyị hụrụ akụkọ sịrị ndị uwe ojii ekwuole na atọrọla ndị na-eme njem mmadụ 14 n'ụgbọala na Benue. Ụlọ akwụkwọ na steeti Abia ka a na-enyocha dịka onye getimanụ ụlọ akwụkwọ ahụ lere obere nwa na-aga na ya bụ ụlọ akwụkwọ kwaso ya iko n'ike. Unu na-akpọdị ndị getimanụ na these schools, kpọrọnụ ndị agadi nwoke ma ndị middle age dị ha. Unu akpọziri ụmụ okorobịa. Ọ bụ ka ndị agadi nwoke bụ ndị arụrụ ala na-arụ ụmụaka aka n'ike. Yes, mana ọ ga-aka mma na unu kpọrọla ndị mpa that doesn't have that strength. Oles ma school ahụ nọzi n'ebe na-eyi egwu na ụdị na a na-enwe attack. Unu chọọ ụmụ okorobịa ndị unu ga-ebunye egbe ga na outside the school, not inside the school. You know, biko is a terrible situation na a ga-anọkọta otu a na-anọ akụkọ na nwa kpọgara school na getiman rere aka n'ike. Mana getiman buru ihe a na amaga ya n'ahụ. It doesn't make sense.
It doesn't make sense at all. Ademma, deka ka ahụ na-ewu anya ahụla ka ihe niile si wee na-aga. And of course, the most important thing is that Nigerians are still insisting on mandatory transmission of results electronically. Anya ga anabata nke manual. Yes, ebe aka anyị na ha ga-enwe problem. That is where we will have problem with Senate. Oh yes. The House of Rep emele nke ha. House of Rep even mejiri ike ha ọfụma. Nke House of Rep will mandatory. It must be transmitted. In fact, there will be no glitch. Enwe glitch, ebe ọbụla shi na enwe glitch, I cancel ya. House of Rep mejiri ike ha ma ile House of Rep ga-ama na ụmụ okorobịa isi na anụ ọkụ chọrọ ka Nigeria dị mma. But Senate will made up of ndempa na-achọ they don't have future again. Their future is gone. They don't have future again. Ndano na Senate. Future ha gwụla. So they are just there to destroy Nigeria. But look at House of Rep. They know that Nigeria still has future. And ha mejiri ike ha ma. Why is this that Senate? Ndempa ndaga allow old men. Let here old men make na Senate. Let here old men make na Senate. I don't blame them. I blame the people not to have vote, sending them back to Senate when they should be in the village, attending local meetings and the village meeting and kindred meeting. And on a Senate, that was when you went over. That was when you went over there. Ade meba ka ina pekota pambambu ihe omume anyị na akwụkwọ akọbịara gị kpọmkwem na Chinonso na Nsukwa chebere m na Nsukwa chiwo na TikTok na official Nsukwa TV na YouTube kachi m na-efe gani ho gojibola men ko bachita gajibola anyị niile siriri werere.